Igwe gift of him as a father. O wee bicha ihe niile obi n'ụwa wee nwụọ, anyị wee na-enyi aka wee na-asị ya lalụ na ndokwa na
na ihe o meela anyị na mbọ niile ọ gbaala anyị na sacrifice niile o meela anyị na anyị dị grateful wee na-asị onye nwe anyị nabata ya na anị nsọ ya kpuchie ya n'ọbara ya ka ọnọdụ wit ndị mmụọ ozi na-ayọtala anyị ahịhịa akwamozu m egosiwo na ọmadụ ma ọ bụ idekwa ya nọ na ndị ka ọ na-eke ma a na-eme ya bụ ya nke mma gosiri m ụbarụ mmadụ arụesi ka dịakwa ya maka onye a na-ekwu nwere ihe ọ na-eme. His Royal Majesty Igwe Ezeoha 1 n'Eke, biko ị nwere ike ịgwa anyị ihe emekọta nwa? Ọzọdaalụ, ọ ga na-adịrị gị na mma na-agara gị n'ihu n'aha Jizọs. Daalụ. Kedu ozi ị nwere ike iji Dr. Ubani chebe? Thank you. Ezi obodo ụmụ nwanyị Iyom Ezi obodo nọ n'ọgbọ. Thank you. Thank you. Thank you. Thank you. Thank you.